Okay, we're going to wire. Oh, come on, you need a neighbor. I don't have to now. And if I can't see where, you are not that even at home. Yeah, we're going to wire my canina him. Now, what? Said Maria. Nobody know who to go. Some boy I can't get good. No one always know long time like I got. Sorry, you know. What an album. Abu Waba, oh, you have a little, about 1 little. About 1 little, Elia Bassan. Obasubia, no Baba, Obasano, who knows, I will go my. And you mean game. Oh, Nema, I know, okay, dig like one. Oh, dig like a biadia, you thank you, Onyabasubian, Onyabrason, Putobia. Equally, come along my piagana. You got all. Odoku, you want anything? Ibu one is round, book as a pound, my brother did me board the area, Marker and Bawishi, Julia. You got this here. Mr. Kangania, give Rana quickly, younger name, my sort. Oh, something I was always in the thank God, perfect. Look at the mood you are almost here. Oh, yes, you I want to look over you don't want to do it for you. Because that's like what you got me at TV. Papa, I'm going to go again. I'm going to get you. I'm going to get you. Papa, I'm going to go again. Don't go on your one eye. No, dear. Oh, yeah, my dear. You know, John, you know, I'm not sure now, Jehovah and Kusu Nankin Tiara. And maybe a lecture in a Coniro. Guinea Coleman. Is it in Gansy? Telecom, Bago, at him. Hey! I'm going to show a road in your chin when I feel make him not chat or channel. You move off when I don't do where fire. Doctor said, I'm moody, Miss who cannot let go. Hey! Jehovah, remember me, every Hey! Yes, sir! Jim! I'm
dị ndụ onye nwe anyị ezitewo ndị mozi ya abịakwute six packs ị ga-atagide naanị ike ahụ ị ga-atagide anụ dị ike a na-agụzi ebi ọ dị ka n'ime ahịa orie kwa ahịa dị nga Chineke mee nwata na-alala o nwata na o nna chara numo ichiri na mo o jiri manga okorobịa abụọ ndị na-eme alụ niile na-eme n'obodo anyị ha bịa ha na-agagharị ma ndị nwunye mmadụ ma ndị ala ma ụmụaka abịa kpọrọ ha gị ime ofe na-eri ha kịta ejidere m fa abụọ ka a na-elidi nwatakịrị nwaanyị a n'ebe a nsị ka m nwere otu omenala obodo anyị si wee dịrị nsị ka m kpọpụta ha n'ihu ha ka e wee gbaa ha ọkụ biko mere na ebere ya ga-emeghesi ọzọ o wee kwesị biko nunu a ga-emere ha ebere ọ na-agbala ha ọkụ anyị ga-akpụrụ ha ugbu a gaba na nke eze si ihe anya kudo eze arọ the third of the Ancient Kingdom biko ọ na-agbala ha ọkụ ka anyị gawa ebe ahụ anyị ga-eji aka tigo onwe anyị na biko ka anyị ka ọ ga-eji aka ya tụrụ nsogbu enye onwe anyị onye ichie akwa maka nsọpụrụ nwe ahụ nwere n'ebe nọ ka a ga-eji lapụrụ ndị a ma ọ bụrụ ya ka omenala ya dị ya aga m eji mmanụ gbupụ onye isi na ndị ala oke asa agaghalị ejide ụmụnke ụmụazị anyị emebisifa maka agụ nsọpụrụ anyị nwere ebe nọ maka nke na anyị akpọrọ ha jebjebe nke ihe ọbụla eze kwuzi ka anyị ga-emezi ha ka anyị gaba na nke ya wụtụkwa n'obere ọrịa chim ya wụrụ nnọọ ọrịa obiri na-ajụ ọcha ọ dị ihe m mere biko onye ga-akwọ mee ya Chineke ọnụ gị ka mma biko echekwa m ọ bụ ụwa ka nri ghe amadị m n'onwe m ka m na-egbu ama m n'onwe m ka m na-egbu ya wụrụ n'ọrịa obiri na-ajụ ọcha ya bụrụ na ọrịa obiri na-ajọcha biko nu Chukwu biko eji m ndụ m nyefee gị n'aka mgbe agbagharazie
nhụkwa nwoke tụgharịa anya ihe ọbụla ị chọrọ mee m biko aga m na-eprichiri onye ọbụla m hụrụ n'ụzọ si ya biko na Jehova dịkwa ire nhụkwa mmanya tinye n'ọnụ ma ọhụkwa sigareti kai na sigareti ọkwa ihe aka unu mere m onye kwara bụ onye ga-agwọ m ihe a onye ga-agwọ m ọrịa obiri na aja ọcha ọ dị m na ọ dịburule ọ dị eji njem ihe ọrụ nwere ụgwọ nkọm anyị ga-abịa nga abịa itiri galịga ndị mmụọ na ndị mmadụ bee ya ebere na onye agha biko bịa soro ka ikpere di m ekpere di m na nkwa ahụ onye agha di m nụrụ ọhụrụ ọ na-anwa ahụ sisi nụrụ nwoke a ọrịa ka ọ na-arịa achọkwa m ịnwe nwaanyị ti mkpe biko bịa nyere m aka ka ị bịa kpere di m ekpere biko ọ na-anwa ahụ onye agha biko bịa nyere m aka biko onye ọrịa amụnya ahụ nwa onye ọrịa edebere okwu ebe n'anya ị ahụ ụzọ m onye hụrụ nga taa bụ ụbọchị oriri taa bụ ụbọchị ekpere ebe na-eche anya ya ọrịa ka ị gara aga lụrụ lawa gị na ọrịa tarawa buru ibu agaghị m abaga n'ime mmụọ taa bifo m baga n'ime mmụọ ọ ga-ara ihe ndị a m ji enweta onwe na ndị ekpọ ha mmụọ agaghị m atọ n'ọrụ ezinụlọ ngwa onwe m onye agha biko bịa nyere m aka odi m na ụkwanụ biko ihe na-arịa dị amam sisi ndọrọ ọrịa ka ọ na-arịa amam ọrịa ọdịnye nke ọrịa abịa gị gaga kwesị iburu ọrịa mmenwe ọrịa es mmụọ na-agbara m amasị imewe ọrịa es na adị m aga nga eji es lawa ọnwụ bede aga iziri ike too dị ọdụ ụmụ okorobịa furu uvu ịnụkwa gaba dị gị nwa ọgụ isi n'ọwa ya kwụrụ ibu gị laa nga nna m lụrụ dị ọdọ ekwela ndị mbọ lụrụ ọrịa n'ọkụrụ pakwara ya igbe eluigwe gbapụkwọ gị gara ama papa m hapụ Gabriel ma nna m ga-azụzụ bịa kpọtụrụ ego onye ọrịa ahụ Jizọs Kraịst ike kpọjikwa enwe egwu ndị nọ laịf ka anọ na mme ka ahụ ya ya were laịf ga anya ejiri ọ hapụ det were laịf nọnsens Obi na Obi afọ n'udo dịkwa na broda iwe dị n'obi iwe dị Jona boy ya iwe dị n'obi ọ pụtasị aja niile anyị sụchara ma ihe niile anyị mechara wute ndị agha enwe ihe na-achọ ime mgbada achọ ịkwụ ụgwọ pọmpụ a na-agba ike m tigetachụga enweghị ike m bute na arịala m mere n'ọchịchị gbara ọtọ mee ihe ọbụla asị mmadụ ofu ihe ka mmụọ na-arịa ihe ya nke mụnwa ka Joseph ma mgbada ahụ gwara gị abụọ gaa mbụ ụzọ nata ofu ego isi Obama bifo anyị aga hụ ndị agha ka gị immediately anyị gachara nke ndị agha usoro ọrụ na nwaanyị na-akparị enwezidi ihe enwe ike enwedị ihe eche m datịbanye na ụlọ m ejula nnọọ wite ego na akwụkwọ n'ọnụbeghị ahụ na nwanne eleghị nyocha gị n'anya ma ọgọzi ihe onye ike agwụla amaghịzi m ihe a ga-eme na otu ọbụla o chere kwasị emere emere si mebe
ike gwụrụ m ihe ahụ. Let me like Na when ike gwụrụ m all this this man will use it our brain na akpaghizi anyị. It's again. No one ahụ na ọ na-eme. Ka dị possible onye use isi onye chibe yiri coconut ka ogene. Ha mba nwanne onye dị like that o. Nwanne film na ị ga-aga meet nwoke ahụ ka ihe ile. Maka na ya ata. Ele pa ya tomorrow. Echi. Ama m dia. Ọ bụ ihe ọ ga-awụ echi. Nonsense. Your father. Hey! Hey, because one ebulam. Iya wa ozi ejigere me diga kam na gị ya wo okwu akpọrọ ma akpọ ka mme gị. Ebule. Ka ịgbachala. Agwara m gị agba na mgbe ọzọ anyị ga-ahụ ọ ga-adị egwu. Ọkwa mgbada akwụchago ụgwọ m. Ị gwara m na mgbada ga-akwụ m ụgwọ. Ọ ị gbara m ya kọwe gwa m ya. Ị ga-akwụ m ụgwọ. Odogwu hapụ ya. Ọwa kwụrụ gị ụgwọ wa. Kwụrụ gịnị? Gị ma na ekpere ahụ emezide emezi mgbe a ekpere ọzọ m ga-enye gị ga-eme ka ọ isi gịnị mụ nwe ekpere ị ga-ekpegbu onwe gị mkpecha gị na nke mkpecha gị kerere nke m okwu n'ụka kerere nke m okwu n'ụka ole ndị na-abịa okwu n'ụka kerere nke m okwu n'ụka kem okwu n'ụka ole ndị na-aga okwu n'ụka famili anyị yo famili anyị bụ sọ okwu n'ụka kerere nke m okwu n'ụka kerere nke m okwu n'ụka kem okwu n'ụka kem okwu n'ụka kem okwu n'ụka ole ndị na-abịa famili anyị bụkwa okwu n'ụka kerere nke m okwu n'ụka kerere nke m okwu n'ụka aha okwu n'ụka ole ndị na-abịa okwu n'ụka ọnụ ụwa na-abịa okwu n'ụka anya ọkụ na-abịa okwu n'ụka zere ha o famili anyị bụkwa okwu n'ụka kerere nke m okwu n'ụka kerere nke m okwu n'ụka ole ndị na-abịa okwu n'ụka kerere nke m okwu n'ụka ole ndị na-aga okwu n'ụka chọọchị anyị o chọọchị anyị bụkwa okwu n'ụka kerere nke m okwu n'ụka kerere nke m okwu n'ụka
anyị bụ sọ okwu na ụka kerere nke m okwu na ụka ndị nne na-aga okwu na ụka ụmụ agbọghọbịa na-aga okwu na ụka ụmụaka na-aga okwu na ụka ndị nna na-aga okwu na ụka chọọchị anyị o chọọchị anyị bụ sọ okwu na ụka ministri anyị o ministri anyị bụ sọ okwu na ụka kerere nke m okwu na ụka kem okwu na ụka ị chọrọ nwa okwu na ụka ị chọrọ ego okwu na ụka yawa okwu na ụka ị chọrọ nwa okwu na ụka okwu na ụka